be. Ihe na-eme n'aka. Onye tụrụ igwuru mmadụ, onye nwere igwere mmadụ. Ihe na-aga. Anyị nọcha na ụlọ ọsọ ọbịa. Ọ gara mụ n'oke. Ọnụ maka anyị gara kwuru ibe a, mgbe n'obodo anụ maka ịma. Onye kwa alụ, ya kwụrụ alụ. Ị na-agbara alụ, ị na-agbara ntịtị. Ị na-agbara ntịtị. Aji ya alụ, ọ ya ka njọ. Ọsọ ọbịa. Ọ na-ewe nna anyị orimiri wee batali 1944 years ago. 1977 ọ wee batali. Ị nọ n'Igbo agụ n'ọrịne. Ọsọsọwa Enugu bụ n'ụmụnne. Ị nọ n'Igbo agụ. Amo semua ada. Oleh sini di mana dia wain apa? Mana sini dia wain apa? Siapa nasi? Di mana dia wain apa? Dia kalau mana aku? Ibu aku dah ada. Ibu yang aku. Dia kalau mana aku? Di mana dia wain apa? Dia wain apa? Nabo semua yang apa ini? Beri aku. Ya buku ya tidak kebe. Kamu nak kaji kau ya? Ini pun di bawah tu sih. Kadang-kadang, memang audio. Owurọ ẹ̀rọ ẹbí ẹ̀rọ àgbìtẹ̀ nítorí position ọzọ mbò Enugu as a full-fledged member of Osokpo to enjoy all the titles and benefits. We are giving you today the appellation of Osokpo Enugu Kunomori. Kọ́nàká ẹni bí ẹyẹ ọ̀fọ̀ ogun náà kọ́ sọ̀mù ẹsẹ̀ ní aka. Ọ̀nà pé aka. Ọ̀ka ya kọ̀ nkọ̀ ya ẹ̀wọ̀n nǹkan náà ya ya. Ọ̀fọ̀ ogun náà mẹ́rin. So I do like doing for like you know that. Yes, there's a net. Awesome, bro. Feel good, Anna. Sit there. Sakurana. Okay, man.
Thank you.